akago ụka enimozu maka Madam Margret Nkemdilim si Amaeze Village Mgbakwu Council Awka North. Madam Margret tupu ala mmụọ bụ onye otu ụmụ nwanyị n'ụlọ ụka ahụ. Justice Onyemobijonya bụ mmemme akwamozu wee weta aka ego anụ ugbu a. N'okwuchukwu ya, onye vika nke St. Stephen's Parish Mgbakwu nakwa onye Archdeacon Mgbakwu Archdeaconry Venerable Jason Onyekabusi kọwara late Madam Nkemdilim dịka onye jidosiri ike n'okwukwe ya na Chineke ma gwakwa ụmụ ya ka ha na-esonyekwa n'ụkpụrụ nke ọ rapụrụ ha. Dịka ọ na-ekwupụta ọrụ ọma ya bụ nwaanyị, Oriakụ Teresa Udozor kọrọ akụkọ etu ya na ya si bụrụ enyi n'oge mbụ ma hụkwa na ihe ọ hụrụ n'anya bụ etu o si adị ọcha. N'okwu ya dị iche iche, nwa ya nke izizi bụ Maazị Chibuzor nakwa nwa ya nke ịbụọ bụ Maazị Arinze na otu nwunye nwa ya Oriakụ Faith Arinze kenere Chineke maka ezi ndụ nne ha biri wee kwuo na ọ mụtara ọtụtụ ihe n'aka ya nke bụ ị na-ekpere Chineke nakwa ị na-eme omume nke ọma. Ndị eji okwu agba izu sitere na Mgbakwu nakwa ndị oji ego achụ ego sitekwara n'ebe dị iche iche ọkachasị na Lagos bụ ndị bịara ya bụ mmemme. Ekpere maka ya bụ ezinụlọ, onyinye nakwa mgbarụ na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.